Bia KZN. Yes, mom. KZN. Yes, mom. Kedifu netiri mkpu na room ahụ. Mom, Malcolm na neto na kuwa staff more than mua. Malcolm na neto na kuwa staff more than mua. Malcolm na neto na kuwa staff more than you. Mean again. Malcolm na neto na kuwa staff more than mua. Ha na kuwa staff. Oh ya, ihe njugi bụ kedifu nu netiri mkpu. Gịnị gbasara ha na kuwa staff na mkpu neti? So, mom, every time come start with the elder first. Every time come to go maybe kuwa picture gi. Or kuwa one. Chimzitere m. As kedifu nu netiri mkpu. Mom, Malcolm na si kuwa staff more than yewa. Neto na si muna Malcolm kuwa staff more than hawa. Okay, ifunu na azo bụ onye na-akakali emebi ife n'ụlọ. Onye ka akụwasị ife n'ụlọ. Okay, ka nghọta no kuwa staff maka unu na confusing with kuwa staff. Gịnị me? So come to kuwa picture gi. O we kuwa glass cup gi. O put the reason go new fan. Maka on a dance where you plug your phone. Where kuwa fan. And okuwa dining gi. Yokuwa la kalia. Okuwa many things. Okuwa a lot of things. Okuwa all the cup I drink tea with. Okuwa like everything in this house a lot. Okay. So na chikowa bụ na kansik bụ the highest nkowa. No na. Okay. Neto kedu nke bụ nke gị? Mommy, do not go na kwa everything. Is it on walking like big boy? Ona walking like big boy. Okay, ona walk like big boy. Yeah. On na walk like big boy na kuwa ife. We're walking through the where breaking was sticker. Hey. We're coming here. We're sitting down on the couch. The couch, we're going down, we're going up. Na lekia nina. We break your TV, or we fall down. Inokwa. Bam on the table. Bam here. Bam here. Bam here. Yes. Kansi. Yes, mom. You know your own point. Mom, come, Walugi, my own situation. Bwamum no. Gini bu situation n'Igbo. Iye na me. Okay. Okay, iye na eme ni iye game. All right. So, first of all, nkuwa anything in this house. Okay. Mamu, anama no little febe. And I respect myself. Nkuwa anything nemu list eba. Ikuwa anything no gin. Nemus. Hey! Nemus. Kende bu nemus nwa? Hanabo. Okay. Umunne gi bu nemus. Okay, nemus, all right. List eba. Okay. Nkuwa anything. Zite, obudi kuwa lista. Kualista. Hey! Nka adaba Kualista of Obi South family. Mom? In my that time, did the glass cup again? After all major, when I know I could drink. Or the glass cup again. On a me ballet. Na jena kitchen. Or truck all the way the cup. Or the way on the edge. Or truck olive. After we connect. With glass. Where Kuali Kotsia. Then Obia to fan. Didn't na buy the batty na the fan. Or when I buy where Kua. Okuwa. It's a mombaji kobaji. Okay. Okay, mbaji. Okay. Maka mam na button fan na kuwa. Remember the old TV you go. Old TV. The reason why you go this one. Maka, remember that time? Is it the way about netball? Or mala or kwesi baya. Omala kwesi baya. Omala kwesi baya. All right. Omala kesa baya.
Okay, ọmala ka esi agba ya. Okay. Ọ na-agba ya. Ọ chọkọ score na the net. The thing will connect with angle. We kwa TV. TV we have ultimate crack. Ultimate. Okay, gịnị bụ ultimate n'Igbo? Crack bully. Okay. That even if you ban your TV on, ọ nara alụ ọrụ nwa m. Chai, Igbo nke atọgbuo m. Wee go this one. Daalụ nna. So with this few point of Kamsi, kedu onye bụzi the koalista of Obi South family? Them. Kedu onye ka akụwa ife ebe a? Them. Wait first. Zite kedu onye bụ koalista? Ọkụwa fancha hancha. Okay. Kansi kedu onye bụ the koalista? Neto kedu onye bụ the koalista? Both of them. Okay. Ihe mere bụ our fans anugo point unu nye. Ka anyị marụzi onye a ga-asịzi onye bụ the koalista. Ngwa kenenu ndị be anyị.